Obo na Kpakpando ka anyị na-akwalite omenala na ihe niile eji mara ndị Igbo. Anyị na-agwa unu na ebe a na nke bụ eziokwu bụ na ndị Igbo were omenala dị mma na Chineke gọziri anyị nke ukwuu, ewe na-efe Chineke n'ụzọ pụrụ iche. Anyị na-efe Chineke nke ọma tupu ndị ọcha wee bata obodo anyị. Ana m abịa ka anyị wee banye n'ihe a na-eme kpọmkwem, maka na ọ na-abụ ihe ọbụla n'ụwa na-ewe oge nke anyị ka anyị batara na ugbu a. Gosiri anyị ndị nna nna anyị ha godo anyị gwara anyị na a na-ere edere ebe a ka ọ na-akpọtụ na Solid FM King hapụ ebe a ka ọ na-akpọtụ nwanne na Kpakpando. Ana m ajụ kedu onye gwara anyị na a na-eri ji na-eri ede? Ebe a ka anyị na-asị ngwa ọmụ n'olulu gị oge anyị ji ama aka elu na ma n'aka. Ọkwa ndị Igbo chọpụtasịrị ụmụ ihe dị iche iche ka esi eri nri, ka esi efe Chineke tupu ndị ọcha wee bịa. Ụfọdụ ndị na-amaghị wee sozi ahụ wee na-agbanwe ihe niile. Ọ na-ewutezi ugbu a na ụfọdụ na-agbawezi ma obodo anyị, afọ obodo anyị. N'oge gboo eweka ndị obodo si agụ afọ o wee ike ọ bụrụ na osisi ma ọ bụ ihe pụrụ iche, o wee ike ọ bụrụ mmiri ma ọ bụ ala ma ọ bụ ebe ụmụ anụmanụ na-egwugasị ego ma ọ bụ ka ihe dị iche iche ihe Chukwu kere ka ndị Igbo si aba ebe ahụ ha na-anọ afọ bụrụ obodo ha. Echeta na Chineke gọziri ndị Igbo wee nye ha amamihe gboo o tenarị ndị Igbo na-akpụ ụzụ. Jụọ ụmụnne anyị ndị Ọka, jụọ ụmụnne anyị ndị Akpa Ugo na Nkanụ, ogbe dị iche iche n'ala Igbo ka ebido na-akpụ ụzụ na gboo na-akwa nka dị iche iche tupu ndị ọcha wee bịa. Ije n'ebe niile ugbu a ị ga-afụkwa na amamihe a Chineke nyere anyị na ụfọdụ ewee na ya wee bawanye. A na-alụzi m ụgbọala n'ala anyị ugbu a. Jee nụfụ ihe a na-eme na Nnewi. Ejezie na obodo anyị n'ala Igbo bụ Aba, efu ihe mụ Aba na-eme iji gosi gị na ndị Igbo bụ ndị Chineke keziri gboo na gboo. Mana gịnị mere ọ na-abụ onye na-eme nke ọ na-eme ọ bụ na onye ọcha bebeghị aka ọ gaghị afụta ya dịka ihe dị mma? N'ezienụ ka ndị ebe anyị ji jiri mkpaakwụ na mgbọrọgwụ ụfọdụ ewepụtago ọgwụ dị iche iche na agwa ụmụ ihe dị aṅa, mana a na-eche ka ndị ọcha wee bịa ya aka. Ọ bụ na ndị ọcha bịa ya aka, ụfọdụ ga-asị na ha ekweghị na ya. Gịnị na-eme anyị?
siri okwere kwesị ike mana ọ na-ewutezi na ndị Igbo agha dị ekwesịzi na nke ike ọkwa anyị na-efe Chineke kachasị chi niile tupu ndị ọcha wee bịa wee si na nke ha ka mma ụfọdụ ndị na-amaghị wee kwere ụfọdụ jiziri afa ndị chukwu nke ndị ọcha wee na-anapụzi ndị mmadụ ihe dị iche iche gịnị mere na ime anyị kwe kwesị ike na ihe ndị Igbo ajụjụ m ọzọ bụ gịnị mere na ihe ọbụla mmadụ na-eme ọkachasị ndị isi ojii ọ bụ na aka ndị ọcha adịbeghị na ya bee ya aka agaghị ekwe na ọ dị mma ọkwa anyị si na anyị bụ mma ndụ Chineke kwere wee si na anyị bụ mma ndụ n'ụtụtụ ife dị mma ga-akpọ m iru na-ekwelu m obere kwesị ike onye Igbo wee ọfụzie nwanne ya ọkpọ ya mma ndụ ekwere kwesị ike asị na onye kwechi ekwere okwere kwesị ike ọ bụ gịnị okwere kwesị ike anyị kwere na Chineke kachasị chi niile Chineke Chukwu ukwu ka ị na-akpọkwa ihe ndị ma na-eme ọ na-eme ọnwa nọ n'ime ya n'ụwa ifeọma ga-abụ nke bụ na-ekwere mmụọ okwere kwesị ike mama okwere kwesị ike anyị were ndị dibịa gboo n'afọ na nrịanrịa jiri mkpọ akwụkwọ na mgbọrọgwụ ọkwa Chineke nyere ike ihe amamihe ha ji agwọ ọrịa n'oge gboo mana ndị ọcha bịara kagbusie ụmụ ihe a niile wee were akụkọ iwe wee tiacha anyị n'obi onye fụzia nwanne ya bụ mma ndụ egwu na-atụ ya mana be ha mere egbe ha mere ogbunigwe anyị mee nke anyị ha kagbuo ya makara anyị kwe na Chineke kwesịrị na Chineke ike n'oge gboo ewe ka anyị si efe Chineke anyị ewere ihe na-eme ndị obodo gbakọ kpọkwuo Chineke dịka esi akpọkwu Chineke anyị anaghị abata n'obodo ahụ hey gịnị na-eme anyị ugbu a ndị Igbo zọbazia nke ha sị na ha bụ ndị ajọ mmadụ odomanya na otu anyị na-akwalite omenala Igbo na-ekwusi ike ọ na-eweta ndị ụfọdụ maka na ego ha ajọ echiche maka ndị Igbo n'obi ọkachasị ka anyị si eme omenala mana ọ gbasaghị anyị daalụ Eugene Mama, okwere kwesị ike
kayamba Makano bangulu mili Ogene pesike Ogene pesike Mama Ogene pesike Asini kono kumani koga kiyamba Ogene pesike Manomo daluwa bangulu mili Ogene pesike Ikandira kubabwa no sina na pesike Manakeli ebele Ebele pesike Mama, opere pesike. Ogo ibo wesuna yoyo ko. Opere pesike. Ifo chichaga, ifo chichaga. Onu opere pesike. Ofunya bulo. Opere pesike. Opere pesike na kipe ya ni. Ihai kwene babu mena landi Igbo. I get one eye and I will any will. I said, I never you will not Macanandi Bokuino Yobna Melalo got off. I know, Onogi boy in the Bakai or cha. Each quaffo, I handy Bonajun, he may hear. Why away again? I you are on Abata. I quit me, my boy. Cheta Nachum Najuno Bochinketa Guinea Merina, Ayana Hekusini Henning lay in Ketchineke Jaima, Ihobna Kaine, Bundi Suji, Ndibo, Oburna, Ndozabe Yaka, Ndobudo Ndozak, Asono Dema, Ayaga Hekusi na Ikem. Mana na gbotu punde abia umu ihe a niile na eyela ya aka ọ na anyị haziri ya na-emezi ya dịka anyị akpụz na gbogbo kwado nke anyị iche na ya ga ha gafebe anyị aka agafego ndị niile abụ ndị ọcha mana ọ dịka ịfụ na ọ na hapụ anyị na anyị ga-agafe ha bịaza jiri awụ jiri kọtọsịa ihe niile nke anyị were dị mma mana ọ na-ewute anyị na ụfọdụ bịazi soro ha wee na-akọtọ ihe anyị na-eme abụ m Chizzy ana m abịa Godfather ndị Igbo onye ọma ya ekele gị Maazị Chukwuko omeniri ọha na arọ ndị Izọgụ Washington DC ndị eji ede mba Chief Engineer Osi Oruche omeka nne ya very come wire I am biachitazo I am ige so etie ọnụ cheta na ihe m na-ajụ n'ụbọchị nketa ihe mere na ya ekwesị na ihe anyị na-eme ike ọ bụrụ na onye ọcha atie ha aka ma ọ bụ n'ihe anyị na-eme na ya atie ya afa ndị ọcha anyị anaghị ekwesị ike na nke ahụ ọ ya ka anyị na-ajụ n'ụbọchị nke tata ajụjụ ihe mere na anyị gbanwechara ihe niile wee mee ya ọ bụrụ ndị ọcha iji obodo ụfọdụ obodo ama ndị gboo ma ha gbanwee n'afọ eji mara ha tie ya afọ obodo ndị ọzọ ụfọdụ ewepụga afa na ha na-aza afa ndị ọcha kedu ekere ndị mmadụ ụdị ihe dị otu a ya bụ ike mmadụ agbụ kee ha ejiri aka ha tie onwe ha n'ohu
Ekweme. Ana ekwekwa na ekweme, ọma na ekwekwa na adịghị ike. Ike. Nwannu n'ụlọ n'ụzọ agba egwu, ihe na-akụrụ ya egwu nọ n'ọhịa. Nwannu n'ụlọ n'ụzọ agba egwu, ihe na-akụrụ ya egwu nọ n'ọhịa. Nwannu n'uriju agwọ si nchi ya ka were ihe. Mgbe chi ya bịara iwere ya otigara, o mere onye jiri agwọ ya amaghị ihe o kwuru. Nna mgbe ọnwụ na-egbu nwa nkụta ndebe ahịa ọ na-ekwu anyị ụzọ ise. Ọkwa n'oke ekwe ha kụọ na ekele mma na ịma na oke ekwe ha ha na n'obodo nzute nwa mmadụ ndị kwuru n'ike. Ọ gịnị? Hey! Ihe na-eme ọ dị mma perikoma anyị na-abịa 09023111009 maọbụ 09097711109 bụ akara ekwentị ị nwere ike iji wee tinye ọnụ n'okwu. Ana m ajụ ajụjụ ihe mere na ya ekwesịghị na omenala anyị ajụ ma ajụjụ wee si omirikiti bụ ihe ọbụla anyị mere dị mma ama na ọ dị mma ha agaghị eme ya maọbụ na-ejiri ya na-enyere ndụ aka ma ọ bụrụ na onye ọcha maọbụ ndị ọcha abịaghị ya aka maọbụ na emetụ ya ka ọ si wetu ya kpọtụ ya afa ndị ọcha. Ọkwa ofu dibịa ụfọdụ imirikiti n'ime ha ugbu a na-alụso ọrụ ike na-eme ihe ọma mana ha bịa fụzie na ọ dịzi ka ihe na-ewuzi ugbu a bụ ụka ha gbaka ezizi afa ndị ụka na ihe ha na-eme ụfọdụ n'ime azabazie ndị amụma ndị ụka hapụzie ịza dibịa. Gịnị mere na ị kwesịghị n'ihe ị na-eme ike ka anyị were okwu onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ dị mma nekwa akara ekwentị ị ga-eji wee tinye ọnụokwu 09023111009 maọbụ 09097711009. Omenala Igbo ka anyị na-akwalite. Ụfọdụ bụ a na-ekwu omenala na-ekwusi ike maka ajọ akụkọ atiegoro ha n'ime ha na-afụta onye ọbụla na-ekwu na ya na-ebi ndụ dịka Chineke si kee ya kụziere ya na-agbara ihe alụ ọsọ na-eme omenala ha na-afụta onye a dịka onye alụ maka na ọ bụ ihe ndị omenala bịara abịa tie ya n'ime. Onye na-akpọ odogwu ya dịkwara gị nwanne biko gwa ya afa gị na ebe isi akpọ. Ise ugo ebe ka isi akpọ nwanne m? Gaa n'iru nwanne m. Ihe na-ajụ ajụjụ ị na-ajụ ọgwụ ezigbo ajụjụ anọwụ ihe mere li akpụkpọ ụkwụ anyị na-anụ n'Aba akpa ile ya anụ n'Aba ọtụtụ n'ime anyị ya abalụghị anya hụhụ ya ihe ya mefere n'obodo anyị ọ na-echajara tinye ya ahụ oyibo ọwụ ezigbo ihe ọjọọ. Omenala wụkwana ya wo ihe bụ ndị ebe anyị kwesịrị ileji anya tụnwe nzọụkwụ mana ịhụnanya ka esi adịgboroja akarị ebe ọ na-ewute tupu okike abịa ma onye nọgidelaadị ndụ na-egwu mgbe ise ọ ka na ọ ya kere ihe niile ọkwanye ya ka anyị na-adaberekwe n'ụzọ niile nke anyị na-etinye isi niile. So ndị ebe anyị kwesịkwara ijisi ihe anyị nwere isie ya ike kwerekwere na nke aha nwoke anyị ndị ekwe ndị anyị kwere adịkwaghị mma ọgwụkwa ya ọ na-ebute ọgba aghara. Daalụ Ugochukwu daalụ nwanne m Chineke gọzie gị isere ọrụ ọma ise daalụ.